Ndewo ndị ọma na-ege m ntị. Ọ ka bụkwa Amarachukwu. Ama m na arụ dị onye ọbụla. Eji m n'aka na ihe ọbụla ị na-eme na ọ na-aga nke ọma. Tata enweghị m chọrọ ka anyị rụtụ aka na obibi ndụ ndị Igbo, maka na inezi anya kịta oke mmụta na-emezi ụfọdụ ihe a na-apụnarị anyị, ụfọdụ ihe a na-aganarị anyị, ụfọdụ ihe a na-emebinarị anyị. Nke izi wee bụrụ na nwa bụ nwa ọra. Oge mgbe gboo ndị nne na ndị nna maọbụ onye ọbụla fụ ebe nwatakịrị na-eme ihe na-adịrọ mma, a na-etinye aka. Enwere ike iti nwatakịrị ahụ ihe, enwere ike ịbali ya mba, enwere ike ịgwa ya okwu si ya na ihe ọ na-eme adịrọ mma. Mana kịta oke mmụta egbugo anyị. Kịta bụzi onye tie nwa gị ihe, ịbata n'ọrụ ịgbala ọzọlọ nwa jebe. Ọgụdị nwatakịrị ibe nwa gị, ya nwatakịrị ya na ya tokọrọ ọnụ tiri nwa gị ihe na ọnwa ka ha si megharịa ọnụ, ịrapụ ihe ị na-eme gbala ọzọlọ nwa jebe. Gị na nwaanyị ibe ga na-akọ ọnụ maka nwa, maka ihe ụmụaka mee. Ụfọdụ ya mgbe mmadụ ga-agwazi nwa gị si ya na-ekwe na ihe ị na-eme adịrọ mma, esi ọ na ọmụrọ nke ya. Onye dị zụọ ka o si wee mụta. Mgbe o ruo echi nwa ahụ mebinarị gị, isi na-enwe ihe eme gị. Anyị na-ewepụzi anya n'ihe kwesịrị ka anyị na-eme. Nwa bụrụ nwa ofu onye. Ama m na oge ụfọdụ ndị mmadụ na-etinye ọnụ n'ihe na-agbasatara, mana nwa bụrụ nwa ofu onye. Ofu onye anara azụ nwa. N'omenala Igbo, ofu onye anara azụ nwa. Nwa bụ nwa ọra maka na ọ balụ gị, ọ balụ mmadụ niile. Anyị anadịna na-agba ọzọrọ nwa na-enwere isi. Mmadụ fụrụ nwa gị nwaanyị, enwekwa ike nwa nke ya na-eme ihe ahụ. Ọ nwere ike ọ na-agwa nwa nke ya, ma nwa nke ya gere ya ntị. Ọfụ nwa gị si ya nekwa na ihe ọ na-eme adịrọ mma. Isi na ọ chọrọ ka nwa ya mee ihe onye nke ọzọ mee, ọ dịrọ mma. Nwa bụrụ nwa ofu onye, nwa bụ nwa ọra. Arapụrụ ụsọ gị, ịma mmenwukwa. Ọkụ ihe nwatakịrị ga na-eme ịma mmadụ, ọ bụrụ onye ọzọ na-afụ ya. Biko nụ, anyị na-arapụzi mgbọrọgwụ anyị ji too wee na-amụzi aka ndị ọcha. Asịkwa m onye bikwa na ndụ ndị ọcha, mana enwere nke anyị ga-ewepụ, nwere nke anyị ga-etinye. Ọ bụrụ ihe niile ka anyị ga-ewere tinye na nke anyị. Biko nụ, ọ bụrụ ma onye na-akụziri nwatakịrị gị n'ụlọ akwụkwọ tie ya ihe, ịrapụ ọrụ ị ga-eje n'ụtụtụ jebe n'ụlọ akwụkwọ nwa gị ka ije jụọ onye nkụzi gịnị mere o ji tie nwa gị. Amụkwa m na onwe nke ndị nkụzi na-eti na-anara adị mma, maka a sị na enwe ụdịka ihe ị ga-eti nwatakịrị ọbalị ya. Mana onwe ihe bụ na onye nkụzi tichelu nwa gị ihe, enwe ka ọ bụ na nwa gị na-eme mkpọtụ, etichenye ya ihe. Enwe ka ọ bụ na ya na onye gị na ya bi n'ofu ụlọ, nọ n'ofu ụlọ akwụkwọ, etighi onye nke ahụ ihe. Ịgbalụ nọ maka na ya na mma onye a dị na mma ka o ji tie nwa gị ihe. Nwa gị daa n'ụlọ akwụkwọ, ị ga-akpọ ya, dọọ ya aka na ntị. Isi nọ maka na onye nkụzi afọrọ nwa gị n'anya, o ji eme gịnị? Ofu onye anara azụ nwa. Biko wanabi ka anyị fechanata aka, ka anyị fechanata aka, maka ihe na-akwadozikwa imebi. Ọ na-emebizikwa ihe, na-emebinarịzi anyị. Biko onye ọbụla malụ, let's be guided, ka anyị mara ihe anyị na-eme.